Ihe omume a ga-ewetara gị n'ọnọdụ ụmụaka nke mbọsị taa bụ egwu ọnwa. Sonyere anyị ka anyị kọwapụtara gị ihe bụ egwu ọnwa nakwazi ọmụmaatụ ọtụtụ ihe dị iche iche a na-emegasị n'egwu ọnwa. Onye nkọwapụta bụ m, Onowu Ezeugo Chinyerugwu. Nnọọ na ezumezu Igbo, ana m anabatakwara gị ọzọ nke ọma n'ihe omume anyị na mbọsị taa. Daalụ maka isonyere anyị. Na mbido, gịnị bụ egwu ọnwa? Abịa n'ala Igbo, ọnwa bụ nnukwute ihe pụrụ iche nke a na-emerube emume ya mgbe ọbụla ọ pụtara n'eluigwe. Ọnwa bụ ihe ndị oyibo na-akpọ moon. Ya bụ moon ka a na-akpọ ya n'olu iti. Ọ bụ nnukwute ihe omume nye n'ala Igbo. Mgbe ọbụla ọnwa pụtara n'ala Igbo, ọ na-eweta nnukwute ọṅụ. Gịnị kpatara eji were ọnwa dịka ihe pụrụ iche? Ihe kpatara eji were ọnwa dịka ihe pụrụ iche n'ala Igbo bụ n'ihi ihe ọ na-ewepụta maọbụ na ọ pụta. Na mgbe gboo gboo, mgbe enwere ọkụ latrik, enwere ihe ọbụla eji enweta ọkụ. Ya bụ, ọ bụrụ na abịa n'abalị, a na-enwe nnukwute itiri ebe niile. Ọ bụrụ na a na-esi nri n'usekwu, sọnsọ ọkụ eji esi nri n'usekwu ya nakwazi mpanaka bụ ihe eji enweta ihe n'ala Igbo maọbụ n'ụwa ka mgbe ahụ, n'oge gboo gboo ahụ. Ya bụ, itiri ahụ na-akwụ ebe niile, ọ dịghị enye aṅụrị. Ọ na-eme ka mmadụ ghara ịga ebe ọ chọrọ ịga, nakwazi ọtụtụ ihe ọjọọ dị iche iche nwere ike ime ma ọ bụrụ na itiri ahụ kwụọ. Mana o nwere ihe bi n'eluigwe Chineke kere na-enye mmadụ ihe. Ihe ahụ bụ ọnwa. Ọnwa na-eweta ihe ebe niile, ebe dum. Nke a mere na mgbe ọbụla ọnwa pụtara n'ala Igbo, n'ihi itiri ahụ, maka na a na-enwe oge ọnwa ji apụta, nwekwazie oge ọnwa ji ala. Mgbe ọbụla ọnwa lara, a na-enwe nnukwu itiri na-akwụ ruo oge ahụ niile ọnwa adịrọ, itiri na-akwụ. Ya bụ, mgbe ọbụla ọnwa pụtaziri, akpọ ya ọnwa ọfụ. Mgbe ọbụla ọnwa pụtara, ọ na-eweta nnukwute obi aṅụrị. Maka gịnị? Maka n'ihe abịago. Maka na ọnwa na-eweta ihe ebe niile. Ọ na-eme ka itiri ahụ na-akwụnụ wee pụsịsịa, mmadụ enwe ike na-afụ ụzọ. Ọnwa bụ ihe na-enye ihe n'ala Igbo mgbe ọkụ latrik adịrọ. Ọnwa na-eweta ihe ebe dum. Ọnwa na-eme a na-afụ ụzọ ịchị gị ihe n'abalị, ijiri ihe ọnwa na-aga. Nke a wee bute ihe a na-akpọ emume a na-eme mgbe ọbụla ọnwa pụtara. Maka na mgbe ọbụla ọnwa pụtara, ihe dịrị. Erichara ya nri abalị, ụmụaka nọkọ ọnụ, gbakọta n'akụkụ ndị okenye, ewe na-akọrọ ha akụkọ dị iche iche. Ọ na-egwu ọnwa bụ ebe a na-akọ akụkọ ifo. Ọ kwazi n'egwu ọnwa bụ ebe a na-emekwazi ọtụtụ ihe, a na-emegasịkwa ihe omume dị iche iche, dịka ịgbakọta n'ama obodo. Ịgbakọta n'ama obodo nke ndị oyibo na-akpọ village square. Ụmụaka na-agbakọta n'ama obodo, n'ama egwuregwu a ka ha zukọta, ha enwe ọtụtụ egwuregwu dị iche iche ha na-egwu, dịka ịkpọ ọga, ịchụ ọsọ, akụkọ ifo, gwam gwam gwam, nakwazi ọtụtụ egwuregwu ndị ọzọ dịgasị iche iche, ma nke ndị eji egwu agụ, nakwazi nke ndị a na-emepụta. Ya bụ, ọ bụ ihe a bụ egwu ọnwa na uru ọ bara n'ala Igbo. Ya bụ, mgbe ụmụaka gbakọtara ọnụ na mbara be ha, maọbụ gbakọta ọnụ na ama egwuregwu obodo ha, ha na-egwu egwuregwu dị iche iche n'ihi na ọnwa na-eti. Ha na-egwu egwuregwu dị iche iche n'ihi na ọnwa na-eti na-enye ha ihe aja afụ ụzọ. Egwuregwu ndị a ha na-egwu bụ ihe na-akpọ egwu ọnwa. Ugbu a, anyị aga n'iru ịkọwapụta ọtụtụ egwu ọnwa dị iche iche, ọtụtụ egwu a na-agụ
ma ọ bụrụ na a na-egwu egwuregwu egwu ọnwa. Ọtụtụ egwu ahụ a na-agụkwa bụkwazị ihe omume, ya bụ a na-agụ ya a na-emepụta ya. Ọmụmaatụ bụ ọ bụrụ na ụmụaka agbakọta ọnụ nọrụ n'okukoro, e nwere ofu egwu a na-agụba. Egwu ahụ bụ a na-agụ ya, ofu onye ewere ihe dịka akwa maọbụ ịtarị n'aka wee na-agagharị n'azụ mmadụ niile wee na-agụ egwu a. Ọ bụrụ na ọ gụba egwu a gụcha, o were ya tụnye ofu onye n'azụ, onye ahụ ọ tụnyere ịtarị ahụ n'azụ, ewerekwu ya hịba agbarụzi aka bata n'etiti okukoro ahụ wee gbawazie egwu. Na egwu a na-agụ bụ nke a. Ọ bụ na o weta ịtarị ahụ, ọ gaba n'azụ mmadụ niile, ife ọ na-agụ bụ chọdo onye ga-abụ ọyimo, chọdo onye ga-abụ ọyimo, chọdo onye ga-abụ ọyimo, onye ga-abụ ọyimo, ọyimo, chọdo onye ga-abụ ọyimo, chọdo onye ga-abụ ọyimo, chọdo onye ga-abụ ọyimo, onye ga-abụ ọyimo. Ọgwụ egwu a, o were ịtarị a tinye ofu onye n'azụ, onye ahụ tinyere n'azụ ozugbo ebilite hịba agbarụzi aka bata n'ime okukoro ahụ, etiti ụmụaka ahụ, hịba agbarụzi aka bata sị afụgo mụ ọyimo, afụgo mụ ọyimo, afụgo mụ ọyimo, onye ga-abụ ọyimo, imo, afụgo mụ ọyimo, afụgo mụ ọyimo, afụgo mụ ọyimo, ị ga-abụ ọyimo, afụgo mụ ọyimo, afụgo mụ ọyimo, afụgo mụ ọyimo, ị ga-abụ ọyimo. Ha gbaa egwu alaghachikwa azụ, oge ọzọ ebilitekwa otu aka ga-esi na-eme ya, na-eme ya, na-agagharị, na-aga, onye mecha nwanne ya eme, onye mecha nwanne ya eme, ọ na-aga, onye ọbụla na-enwe aṅụrị. Ihe omume ọzọ a na-emekwa bụ ihe omume a na-akpọ kpukpu ogene. Ụmụaka gbakwa okukoro, ha ewericha ịtarị n'aka maọbụ ihe ọbụla ha chọrọ iji n'aka, a na-akụ ya n'ala, a na-akụ ya n'ala, a na-akụ ya n'ala, a na-akụ ya n'ala, a na-agụ egwu a na-asị kpukpu ogene ogene ogenene, kpukpu ogene ogene. Onye na-agụpụta ga na-agụ nke a, ụmụaka na-azaghachi ihe ndị a. Kpukpu ogene haza ogene ogenene, kpukpu ọsịkwa kpukpu ogene hasị ogene ogenene, onye na-achọ ogene ogene ogenene, onye na-achọ ogene ogene ogenene, pi ogene ogenene, pi ogene. Mgbe ọ na-asị pi a, onye nke ọzọ were ịtarị nke ya, ọ tụgharị onye nke ọzọ, onye nke ọzọ were ya, o werekwa nke ọzọ, asịkwa pi, ọ ga na-atụfu ịtarị ahụ, a na-atụ ya ịtụ were ka itinyere onye ndobere gị, onye ndobere gị were nke ya tụnyere onye nke ọzọ, ụta ga-esi na-agagharị, a na-agụkwa ya bụ egwu na-agagharị, onye ọbụla na-enwe aṅụrị. Ihe omume ọzọ a na-emekwa abụọ, ihe omume a na-akpọ kpamkpamkolo. Ka esi eme ihe omume abụọ, ọ bụkwa na ụmụaka gba okirikiri ya na okukoro, enwe otu onye ga-ewere ịtarị wee na-aga n'azụ mmadụ niile, ọ na-aga n'azụ mmadụ niile, ọ na-agụ egwu a. Mgbe o ji gụba egwu a, gụchaa ya, na-agagharị, onye ọ masịrị ya, o were ya bụ ịtarị tinye n'azụ, onye ahụ ewere ịtarị ahụ wee chụba ya ọsọ, na-agbagharị. Ọ ga-agbasi ọsọ ike were ya nọchie onye ahụ ebe ahụ onye ahụ dobere ịtarị ahụ n'ike si wee malite. Ọ bụrụ na ọ gasịrị ike, onye ahụ jide ya, o nwere ịpịa ịtarị ahụ, ọ ga-agbasi ike wee nọchi ebe ahụ, onye ọbụla na-achị sọ nsọ ọchị. Ya bụ ka esi agụ ya bụ egwu, eme ya bụ ihe omume bụ nke a. O were ịtarị ahụ, ọ na-agụsị kpakolo kpankolo, ọ na-agụ egwu a, ụmụaka na-ekwere ya, ọ sị kpankolo, ụmụaka sị kpankolo kpankolo kpankolo, onye ọ maara dudu ya dudu ya. Ifuru ya, ọ sị kpankolo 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 kpankolo, onye ọ maara dudu ya dudu ya.
ekwura dudu ya dudu ya o were ihe a wee tinye ofonye n'azụ ya bụ onye ọ maara onye ahụ ebidokwa were ya bụ osisi maọbụ ihe ọbụla ha ji eme ya ochụpado ya gbaa ọsọ gaa nọrọ ebe ahụ onye ahụ nọ onye nke ọzọ ebidokwa gwakwa ya bụ egwukwa sịkwa kpakpankolo a na-azakwa ya kpakpankolo onye ọ maara dudu ya dudu ya onyekwe onye ọzọ n'ike onye ahụ malitekwa chụọkwa ya ọsọ ọbịakwa gba ọsọ nọrọ ebe ahụ ọnụ ntaghị isi na-eme ya onye ba na-enwe aṅụrị na ya bụ egwu ọnwa. Ihe omume egwu ọnwa ọzọ bụkwa ihe a na-akpọ onye lele anya n'azụ. N'ihe omume a ụmụaka ga-agbakwa okokoro agba okokoro a enwekwara onye ga-ejidekwa ịtarị wee na-aga n'azụ ha niile. Ọ na-aga n'azụ a ọ na-agụ egwu a na-asị ọ na-agụ ya ụmụaka na-ekwere ya ọsị onye lele anya n'azụ ụmụaka sị mmụọ nwaanyị na-agba n'azụ ọsịkwa onye lee anya n'azụ mmụọ nwaanyị ga-apịa ya ịtarị bịakwa ọzọ onye lele anya n'azụ mmụọ nwaanyị na-agba n'azụ onye lele anya n'azụ mmụọ nwaanyị na-agba n'azụ onye na-anya n'azụ mmụọ nwaanyị ga-apịa ya ịtarị. Ka ọ na-ekwu ihe a ọ na-agarịkwa okirikiri a na-agarịkwa okirikiri ụmụaka azụ ụmụaka mgbe o ji sị onye lee anya n'azụ mmụọ nwaanyị ga-apịa ya ịtarị o were ihe a tikwe na azụ mmadụ onye ahụ o metụrụ n'azụ anarakwa were ịtarị ahụ wee chụba ya ọsọ onye a gbarụkwa ọsọ bịaba nọrọkwa na ebe ahụ onye ahụ nọ. Ọ dịkwa ka nke ọzọ anyị kwuru maka ya mana nke a bụzi egwu a na-agụ na ha ịbụọ dị iche iche mana ofu ihe omume ka a na-eme. Ama m na ịghọtara nke ọfụma ya bụ onye ọbụla na-enwe aṅụrị. Ihe omume ọzọ a na-emekwa n'egwu ọnwa bụ ihe a na-akpọ Jack nọ n'ime akpati. Ka esi eme ihe omume a bụ ụmụaka ga-agbakwa okirikiri nọrọkwa n'okukoro ya enwe onye ndu a bụ onye ga na-agụpụta ya bụ egwu ihe omume ọ na-agụpụta ya ụmụaka esoro ya na-eme ihe ọbụla ka o si kwuo ya bụ a na-enwe onye ndu na nke a onye ndu a ga na-agụ egwu a ọ na-agụ ya ọ na-emepụtakwa ya ụmụaka esoro ya na-eme ihe ọ na-ekwu. Egwu a bụ nke a ọgwọ ụmụaka azaghachi egwu a bụ nke a Jack nọ n'ime akpati omotua otu a ka a na-esi na-eme ya ọ ga na-emegharị ahụ ụzọ dị iche iche otu ọ bụla o si mee ya ụmụaka esoro ya mgbe otu a otu o si mee ya ụmụaka meresi mgbe otu a onye ọbụla na-enwe aṅụrị ya bụ egwuregwu a na-aga ya bụ ọ ga-amasịkwa m ma ọ bụrụ na ịkpọkọta ụmụ gị ihe egwuregwu ndị a ị ga-anọnwu n'ime ụlọ wee na-eme ya bụ egwuregwu dịgasị iche iche. Ọ ga-amasị m ma ụmụ gị mepụta ihe omume anọ anyị kọpụtara maka ya ugbu a. Ọ na-eme ka ụmụaka na-enwe aṅụrị mgbe niile mezie ha mara egwuregwu ọdịnala.